If you don't go, you make introduce some. Huh? You make introduce talks. I come now, I come there with you. Classical. N'eziokwu Igbo dị ụtọ nke ukwuu. Ọkwa ya mere na anyị na-eji anụ ebe a kwa ụbọchị Thursday niile. Ama m na ịmara na anyị ebugharị n'ọnọdụ na ọ na-abụ ebugharị ọnọdụ ebugharị ego na ọ na-abụzi ọkụ elekere anyị anọ kpọmkwem na Thursday anyị awụchie na nzukọ ndị Igbo. Ụbọchị Friday ka bụkwa ọkụ elekere anyị anọ kpọmkwem na mgbede otu a anyị awụchie na wee na-akwalite omenala na ọdịmma ndị Igbo niile. Ekele m unu, nke a bụ izizi anyị na-afụ kemgbe afọ gara aga. Taa bụ mkpụrụ ụbọchị 7 ọnwa nke mbụ afọ 2021 wee na-asụ ụmụ Igbo niile na mbọ mbụra ebe ọbụla ị nọ wee na-ekiri m wee na-ege anyị. Asị m na ọ ga-adịrịrị gị na mma n'afọ a ga-afọpụtara anyị ihe ọma, fọchiere anyị ajọ ihe ma ịfọpụrụ anyị ajọ ihe na ajọ ndị mmadụ n'ala Igbo nakwa na Naịjirịa. Asị m na afọ a na anyị ga na-eje eje na-abata abata, ihe ọjọọ niile nọchiri ụzọ gị ha abụ maka anyị, maka na udo ka anyị ga-eji wee na-aga. Nke ọbụla na-akpa anyị chikere Igbo aja na Igbo ga-emezulu anyị niile. Na ka afọ 2020 gasịrị, ajọ ihe niile ma ihe niile mere na ya biko ya bụrụ ya na ka anyị bido ihe ọma, maka na ihe ọma ebidogo. Ka afọ a pụtara ihe ọma ga na-emere anyị, ajọ ihe niile kwara laa. Ya bụ na gị bụ nwa afọ Igbo na ọ ga-adịrịrị gị na mma, ọ ga-adịrị anyị niile na mma. Dịka m si kwuo, nke ọbụla na-akpa anyị ji anyị na-ebutere anyị arịrị, Chukwu kere Igbo aja na Igbo ga-ebupụ ụmụ ihe a niile wee were ihe ọma jee anyị mma, wee were ya nwụrụ jee anyị mma. Na tata dịka o si dị, ka afọ a batara na nchekwa tọrọ atọ ga-adị n'ala Igbo. Ndị niile, ndị ntọrị, ndị omekome, ndị na-emebi ọrụ ugbo ndị Igbo, ndị iwe, ndị alụ niile, ndị niile bịara maka na ọ bịara bụ onye ekwesịghị ịbịagbu ya. Ma onye ọbụla bịara igbu anyị n'ala Igbo ga-ebu ụzọ gbuo onwe ya, agaghị egbu mara ndị Igbo. Maka na ndị Igbo bụ jembe iwe iro, ndị Igbo bụ ndị udo, mana onye si na udo agaghị adịrị ya, ala achụọ ya ọsọ, chụpụ ya ụkwụ elu ana, chụọ ya ụkwụ elu ana n'ala Igbo. Laa ya, ọ bụrụ na Igbo onye na-agba ndị Igbo mgbe okpuru echebe ka ihe ọma ga-eji bịara ndị Igbo, ịgbapụ jere n'azụ atụpe gị ohi ihe ma ọ bụ ekweghị nkwa na ime nke a na a ga-emere gị nke a, iwe na-abịa emegide ndị Igbo, na-eji adụnyere ndị iro ndị Igbo. Chukwu kere Igbo biko wepụrụ anyị ụdị ndị a. Ha nọkwazị n'ala Igbo ma ha echetazi n'ala Igbo. Ana biko dododo ajani ka ha niile na-agbara ndị Igbo mgbe okpuru, biko rienu ha, kpuchie ndị ajọ mmadụ niile, ndị kwesịrị ichekwa ndị Igbo mana ha bụ ndị ilo ndị Igbo, ndị kwesịrị asị ka ha lụọ ọrụ Igbo ọrụ, kama ha ga-alụrụ Igbo ọrụ ha na-afọ mfoju akpa ha, na-eburu ike ndị Igbo na ka ọ ga-esitere ndị Igbo mma, na-eje ebuje ya mba ndị ọzọ na mba ndị ilo ndị Igbo. Asị m na ọ gaghị adịrị ndị ahụ mma, mana ọ sịrị dịrị Igbo mma, ọ ga-adịrị gị na mma. Onye na-echere ndị Igbo ezi echiche, ọ ga-adịrị gị na mma. Ma ụmụnne anyị ndị ọzọ nọ na Naịjirịa sị na ọ ga-adịrị ndị Igbo mma, asị m na ọ ga-adịkwara unu mma, mana o sị na ọ gaghị adịrị ndị Igbo mma, ọ gaghị adịrị unu niile mma. Na ndị ọ ga-adịrị mma bụ ndị ga-asị na ndị Igbo ga-adị. Maka na anyị na-asị na afọ a anyị agaghị anọba anyị nọpịa mkpụrụ ihe, anyị ga-anọba anyị n'udo, na-ekpere ndị niile, na-asị na ndị niile bụ ndị na-echere Igbo echiche ọma pụtagoro ihe wee sị na ala Igbo na nchekwa tọrọ atọ ga-adị n'ala Igbo. Asị m na ọ ga-adịrị unu niile mma o, na chikere Igbo aja na Igbo ga-echegbu unu.
mmụọ niile na-ejere Igbo ozi ga na-echebe unu na-echebe anyị niile n'ala Igbo maka na ọ na-abụ onye zọba nke ya o kwesịghị ịbụ ajọ mmadụ. Ọ nke anyị ka anyị na-azụ, nke anyị bụ nke anyị, nke ha bụrụ nke ha. Udo dịrị ndị Igbo niile. Abụ m Chizzy Ani. Ọ na-agba atụtụ ezuụka Herud na atụtụ ngịga n'afọ a. Nwafọ Igbo, ọdịmma ndị Igbo na-adị mma na echikwara ndị Igbo ezi echiche, na-ekwu ka ọ ga-esidere Igbo mma, na-akọwa ya ụwa na-anụ ya. Ọ nọgoro ebe a, anyị ga-atinye okwu ọnụ. Amechi Ugwuele ekelela gị, kene Igbo. Chizzy Ani nwanne m nwoke, ọ ga-adịrị Igbo mma. Ise. Ọ ga-adịrị anyị niile mma. Ise. Ekene m n'ụnụ ndị niile nọ n'ụnụ na-ege ntị. Afọ ọfụ anọ ga-ebutere anyị ife ọfụ. Ise. Ife ọma. Ise. Ife dị mma. Ise. Maka na ife dị mma n'anya asị. Na-aga n'ụzọ na-ekiri gị si ọ gị nwasị. Mana anyị na-asị biko ka ndị Igbo marụ na onwere onye ga-abịakwa n'ime ala Igbo doziere anyị ala Igbo. Ọkwa anyị ga-ejikwa n'aka anyị wee ga-esi wee dị etu anyị ga-esi wee, maka na etu onye si wee tọba ute ka ọ ga-adị na ya. Ọ ga-adị na ya. Igwe ekene m n'ụnụ. Daalụ. Daalụ. Ọ bụ olu Amechi Ugwuele ka ị nọsịrị ugbu a nnọọ ka o si adị, na ọ na-akọwa ya dịka o si adị. Isiokwu anyị taata bụ ịma ọgbọ ọfụ, ịkpụ ihe niile tara n'abalị mere n'afọ gara aga ka ọ bụrụ anwụnta ka ọ gaa. Anyị chọrọ n'afọ a, ebumnobi anyị, ụmụ ihe a ga-atọgasịrị ndị niile bụ ndị isi, ndị na-achị ala Igbo, ihe na-akpa ndị Igbo. Na afọ a ga-aba afọ a ga na-ajụ ha, nekwa ihe a na-akpa, kedu ihe unu mere? Oge a na-emechi ọnụ agaala. Oge ọ na-abụ asị apụrụ, ọkwa ezipụgo ha, apụ mgbe ha si mesịa ha pụọ. Afọ a mba, a ga na-agụpụta ihe a chọrọ, mana ebe anyị ga-agbado ụkwụ bụ nchekwa, mmepe obodo, ịzụtara ndị Igbo oke ha. Anyị ka anyị ji ebido n'afọ a. Anyị ga na-akọwa ya ka o si akpa gasị anyị. Eruo oge a ga-agbaba ekwentị kwuo nke na-akpọ obodo unu, adọ ha aka na ntị, mana na ugbu a na a ga na-ajụzi ajụ. Ọ bụ ikwu oge a ga-asị na enweghị m, hapụ ha, nakwa ezipụga na oge na-adịghị anya ha ga-apụ n'ebe a. Mba, ọ bụ ịma gba ọgbọ ọfụ ịgaba n'iru ka ọ ghara ịdị anyị ka ọ dị anyị n'afọ gara aga. Maka na ụfọdụ anatasịrị n'obodo wee jegasị ime obodo dị iche iche. Ụzọ adịghị, ịga aga adịghị, mana ego na-abata n'ala Igbo. Ọ na-abụ ruo n'ọnwa eje n'etiti jekee obodo dị iche iche ego. Gịnị ka eji ya lụpụtagasịa? Enweghị m ije n'obodo ụfọdụ ịfụ na ewe ndị na-adọta ndị ọchịchị etiti abịa megasa ihe gbara ọkpụrụkpụ. Ị na-afụ ya, mmiri a na-agbapụ n'ime obodo dị iche iche, ụzọ adị n'ime obodo dị iche iche, wee obodo ị ga-aga na-abụghị n'ala Igbo. Ịfụ na ebe ndị mmadụ na-ebighị isi a na-akwasị ya ma ụzọ ha kwuo asị na ọ bụ ndị etiti bịa lụọ ya. Oke na ọrụ dị ọrụ ndị na-achị n'ime obodo, ndị eze, ndị otu mmepe obodo, emechara na-etu ha ndị PG. Oke na ọrụ dị ọrụ ha, oke na ọrụ dị ọrụ ndị niile a na-achị achị, iji fụ na n'afọ a na a ga na-ajụ ajụjụ mgbe ọ ga-elu na ngwụcha afọ a na-asị na ihe a na-ekwu na ndị Igbo ejigokwara otu unu wee na-aga na mmepe abataba akụkọ n'ọbịa ka anyị na-ekwu. Ụfọdụ bụ ndị kpatara ego, ụfọdụ mekwara. Ọ bụrụ na ọ bụghị ụdị ndị dị otu ahụ, ụfọdụ agaghị ebu ụgbọala ha na obodo ha, n'ime obodo nke m ekele m Onowu be anyị, Onowu Edi Lion, Sunday Dago, wee na-asị na ọ ga-adịrịrị gị na mma. Otu isi mee wee sị wee jiri nke dị n'akpa gị wee kpụrụ pụta moto ụgbọala na-akwa ụzọ, wee kwara anyị ụzọ, mere na imirikiti bụ ụgbọala ha nara na Ogbeke Agbani dị na Nkanu
West. Ekelele gị Onowu Edi Lion. Yegiwa bụ Onowu obodo na-abụ Ogbeke na Ukuruta na-agba anyị na Nkanu West. Na-ekelekwa Igwe na-ezoro ọha nke abụọ, Igwe nwa obodo Egbune, Igwe Okechukwu nwa obodo Egbune. Igwe anyị ekele m gị na ka isi jiri udo na obi umeala wee na-achị. Mana ndị m na-ama nke bụ eziokwu bụ na onye ọbụla ga na-ekwuru uche na ọ bụrụ ekwu uche ya uwe ya ukwu ya efuo maọbụ okpukwu ya efuo. Ndị enyere anyị dịka ndị PG na Ogbeke na Ukuruta enweghị ha alụchaa kemgbe atinyere ha chịrị ugbo na-abụ, mana enweghị ha ga-atụ aka sọ asịrị ka a na-akọ akọrọgbago akọrọgbada. Ịgbakwanụ ha sị ya ka eme asị na ha were ndị G8. Amaghị m ndị G8 debere Ogbeke na Ukuruta agaghị aga adịghị naba anaba adịghị. Onye ke ụdị mmadụ ke ụdị atịrị mmadụ ndị mmadụ n'ọkwa ha emeghị nzukọ nnọkịta gbe ka ọ gaa n'iru. Ebe ọ bụ na a na-eme nzukọ ka obodo gaa n'iru, ha ije gbanyasịa ya jiri asịrị kọtọ ndị ahụ baba si onye si kwuo. Unu wee na-akụchi ụzọ na igbe ka obodo dị mma. Hey, alụ mere ọ ya ka anyị ga nke afọ abụrụ ka abịa chaba okwu mba na be anyị. Ndị otu mmepe obodo enweghị ha alụ, mana ha chụrụ ugboro na-abụ. Aka na-akpọkwa ha ka eme nzukọ ka obodo dị mma, ha na-aba si onye si kwuo, onye si ka achọ obodo ka ọ dị mma. Wee kwube na ihe a na-ekwukwa na obodo adịghị mma bụ uru ndị nze a. Wee bụ na ndị ama ụma wee na-eme ihe a, ọ dị ka ewe ihe a na-erite n'obodo agaghị n'iru. Ndị ntorobịa ejide ndị nke ahụ akọsasịa, ewere ndị otu ndị ntorobịa otu ọbụla pụtara ka ekwuo ha azachasịa akọsasịa. Anyị wee na-asị biko n'afọ agaghị adị otu a, na ọ bụ ịgaba n'iru ka anyị na-achọ, ka ọ ga-esi dịrị obodo mma, dịrị anyị Igbo mma ka anyị na-achọ. Amaechi amaghị m na ndị otu mmepe obodo na mbụ unu na ha mere, maka na nke be anyị kemgbe ha tinye ha n'ọkwa enweghị ha alụ. Amapụ na ha lụ na bụ ọhaodo, ndị ọhaodo ewe nke ha lụ. Ogbeke agba na Ogbeke na Ukuruta enweghị ha lụ, anọgide agbọ ha ajịta nzụ osi ka agbọ ka agba alụ mara ka ha si chia. Ọchịchị ha agwụgwọkwa na ọnwa gara aga a na-asị onye si kpọọ nzukọ. Chizzy, ịgwa gị eziokwu, ndị ịma na mbido ọhaodo bụ naanị otu ofu obodo ka ọ bụ. Anyị nwere naanị otu ndị development, mana emechara bịa kewapụta ọzọ ebe anyị si o wee bụrụzie achara ọhaodo autonomous community. Anyị enwee town union president na ndị ya na ya na-achị. Eso mgbe jee mbọsị ejere anabata ha n'Enugu ebe a wee hibe ha ọrụ. Ịgwa gị eziokwu, ihe gbasara ọchịchị ndị town union, o nwere ebe ị ga-abịa n'anya ifu na ha mere ọfụma, nwee ebe ị ga-abịakwa n'anya ifu na ha na-eri mperi. Abịa dịka na ọhaodo, ndị chịrị na ọhaodo tupu ekewapụta mpaghara nke anyị, ihe niile chọrọ ha pụtakwara mee ya nke ọma. Ha rụkwara ọrụ obodo ziri ha na ndị chọrọ. Ịma na a na-abịa enwe etu esi hazie ọrụ, nekwe ya ga-eme, nekwe ya ga-eme, nekwe ya ga-eme. Nke kachasị nke bụ na enwere udo, nwee nchekwa obodo. Onwero obodo nke pụtara ha na ndị obodo ọzọ enwewe nsogbu. Wee mechaa wee bịa kenete be anyị anwa, anyị ebidokwa ọrụ. Mgbe e mechara ihe mere, ihe niile etu esi wee hazie obodo ka nsi wee fịa. Ya bụ na ndị nke unu lụrụ ọrụ, ha lụrụ ọrụ, ha na-eme nzukọ. Nke be anyị bụ na enweghị ihe ịpụta akọrọgbada na be anyị. Ijikwa gị eziokwu, anyị nwekwara obodo na-abụ Ogbeke na Ukuruta, mana anyị enwetago ndị ọfụ kịta, ndị eduru n'iyi mbọsị izizi n'arụ a. Onye
chiburu mbụ ha nyere ọchịchị na nke Ohodo bụ barrister Ernest Isiu. O mekwara ọfụma, ọ gbara mbọ wee chịcha wee hanye ọchịchị n'aka onye ọfụ bụ barrister Alphonsus Ugwuafia. Etu ndị Ohodo si nabata ya, ọma na a na-enye ya anya ya na ndị otu ya. Ọ dị mma ka e wegodo ya na ịmara ịrụtụrụ aka n'ihe dị mkpa. Udo dị, mana gịnị ebudo ọrụ ndị town union ya? Ọ bụrụ imepe ịfụ na a dọtara ndị ọchịchị na mmepe ịbata eze obodo ya na ha na-alụkọ dịka chọọ iwepụta ebe a ga-emepe ihe, eze obodo ejide ọdịnala na udokwa na nchekwa obodo. Mana gịnị bụ ọrụ ndị uche nke gị? Ịma ọrụ na mbụ mgbe a bịa ka ewepụta ọrụ ndị town union mgbe a bịa ka ewepụta Achara autonomous community, a bịara mgbe anwa onye na-achị Igbo eti bụ Honorable Malaki bụ ha bịakwute ya sị ya kedu ka a ga-esi wee wepụta igwe na President General Achara, maka ihe ọ bụ onye Achara Ohodo. Ọ sị ha unu jee hazie iwu na-achị obodo bụ constitution na unu hazie ya etu ọbụla ihe ọbụla iwu kwuru ndị obodo chọrọ tinye na ya etu ọ ga-esi wee wepụta onye na-achị ma igwe ma ihe ọbụla chọrọ obodo ihe ọbụla etu obodo ga-esi wee mepe n'ihe a niile etinye ebe a esizi etu ahụ wee mewe ejijezie emecha eweta ya na-emecha ihe anụ ndị obodo asị na ọ dị ha mma ya constitution ewee wepụta igwe elect bụ injinia ewepụta ya wepụtakwa onye onye president general ya bụ Comrade Fidelis Asokwa. Etu esi wepụta ya iwu obodo kwuru sị na ndị tọchachara na Achara wepụta igwe na ndị tọchacha obodo dịka ha bịa na Achara anyị nwere etu esi wee keji ya n'obodo community na villages. Ịghọtago ya bụ abịa na mpaghara nwere na Achara ndị kacha wee tọọ asị na ndị kacha wee tọọ wepụta igwe, ndị na-eso ha ewepụta town union ya bụ obodo tọrọ wepụta na ọgacha ndị ọzọ atụgharịkwa ya a gara ebugharị ya ka esi tọọ ọnụ ka Igbo si eme ebido etu ahụ enwere nsogbu mana ewutere m na ndị Ohodo chọrọ ka ha mekwa etu ahụ maka esi na Ohodo wepụta autonomous nke anyị ụfọdụ esiwe ọnwụ ejewe ụlọ ikpe mana anyị mechakwa ọ dị nka ha emeziri ọfụma. Mana ọ bụrụ na anyị na-akwanyere iwu ugwu ihe niile iwu kwuru n'ebe ahụ a na-arụ ya abụ ihe dịka kedu ọrụ ndị town union na mbụ ihe ọbụla bụ town union ama enwe isi ganye na-enwere ihe bụ iwu ihe bụ ihe na-achị obodo na nekwa etu a ga-esi wee hazie ya nekwa ọrụ ha ga-arụrụ obodo dịka nchekwa mmepe obodo ịdọta ọchịchị obodo mana nke ime obodo ma nke na-achịkọta obodo abịazịa asị na-ekwe etu a ga na-esi wee na-agbakọ na ndị dị etu a ga-abịa wepụtara obodo ihe a ga-eme n'arọ ewepụta ihe a ga-eme n'arọ asị unu ngwa n'ụlọ osisi nekwa ihe unu ga-eji wee rụọ ọrụ achọwa ndị nwere ego n'obodo ndị ọrụ na-eru obodo ọbụla ka etinye ọnụ ka ha rụwa ka unu na-ahaziri obodo ya bụ ihe na-akpọ obodo imepe obodo arọgwụ ewetazie ihe alụ asịrịkwa ihe a niile ihe anyị rụrụ ka a mara m na na-arụ ọ bụrụ na abịa hazie ndị town union ha anọrụzie etu anwa na-emezi ihe sọ ha ikwu okwu abịa kpọrọ gị agbawa mba ọ dịka nke ebe anyị ikwu okwu asị onye kwuru na-ewere asị ndị G8 ọmakwa maka ya amaghị m ndị nke ha si na G8 na ihe na-eme n'ala Igbo. Ọ dị maka anyị werezi ya gazi anyị na-asị na n'afọ a na a ga-ama ọgbọ ụfụ na tupu anyị agbapụ ekwentị ka ndị ọzọ kwube ihe ha chọrọ na ọchịchị obodo n'ala Igbo. Amaechi dịka afọ gara aga na ka esi wepụta ndị na-achị n'ala Igbo, kedu ihe ị na-atụ anya n'ọya ka ndị Igbo ga-ekwusi ike gbasara ihe ha chọrọ mmepe nakwa nchekwa n'ala Igbo? Ama m na-enugo maka Eastern Security Network oge ị nụrụ ya kedugoro ka uche dị maka isi na ya na nkenke ihe a ga na-atụ anya mana nchekwa ahụ mana mmepe obodo ka ndị Igbo ga-esi wee keta oke ha n'ọchịchị onye kwuo uche ya ma ọ bụ ọchịchị ọhakarasị ya ka m gwa gị eziokwu Chizzy n'afọ ọfụ a nọ n'ime ya n'afọ ọfụ a ịma
ndị niile na-ekwu na-akatọ na-akagbu ndị Eastern Security Network ewepụtara amara ihe a na-ekwu. Ihe ji wesịrị ha mara ihe a na-ekwu bụ onye Chukwu na-azọ onwe. Ọ bụrụ na onye ọ dịrị ichekwa gị echekwara gị, naanị osisi ka ndị Igbo si na ọ nụrụ na a ga-achị igbu ya ọkwụrụ ebe ahụ. Ọ bụkwanụ mmadụ esi na ị ga-egwu mmadụ onye anụ ọ chọọ onye oge ji wee chee ndụ ya nche. Ọkwasị na onye ndị iro gbara gburugburu na-eji otu anya ararụ ụra. Ihe ndị anwụrụ ndị mee mma mana nwee ndị si nọ ha nwabe nke mụ ha bụ ebe nwa si wee nata ụwa ya biriwa, ma nwa bụrụ nwa mụtara biriwa. Ihe ọbụla ga-egbochiri anyị ndị omekome, ndị ajọ mmadụ, ndị adịghị ekwesị ndị be anyị igbu ndị mmadụ ọmụọ mmadụ onye ukwu onye nta wetara ya, ọ dị m mma. Ma ya bụrụ nọọ ndị a ma abịa nyewe ndị mmadụ nsogbu, ma ya bụrụ nọọ ndị a ma abịa bụrụ ebumnobi ichekwa, ka ha bụrụ ndị ebumnobi ichekwa ala Igbo, ka ọ bụrụ ihe ha kwuru na ha na-eme, ndị na-achụ udo, ndị ogbe ọgụ. Ọ bụ na ndị gọọmenti na ọ masịrị ha nyere ndị be anyị nchekwa. Ọ bụ na ọ sị na ha chọrọ ka ndị Igbo chekwaa onwe ha, ha si ndị na-akpa ehi na-agbagharị na-awagharị n'ime ọhịa ekwerọzọ ndị be anyị jee ugbo, ha gwara ha pụọ. O nwere mgbe ndị a sị na ha ga-ahapụ ala Igbo jewe ugwu Awụsa jee kpagharịwa n'ọhịa. O nwere mgbe ọ sịrị ha ga-eje na ndịda ma ọwụwa anyanwụ obodo ndị ọzọ. Ọ bụrụ na ala Igbo hapụrụ nkụ dị na mba eyere mba nri, ha hapụrụ anyị ha ka anyị ma ma ọ ga-eyere anyị nri. Daalụ. Anyị bịachite ọzọ, anyị agbakwa ekwentị wee tịgasị ọnụ n'ihe ndị ọzọ. Cheta na ọ bụ nzukọ ka ị na-ege. Abụ m Chizzy, anyị na-abịa.